Ada Kịrịkịrị, Chinenye Nnebe. Like ile for some ile, like for some time now, ọ Ada Kịrịkịrị bụ my celebrity crush before my person like siri Chinenye Nnebe. Like otu si dabatazi ugbu a na ozi mmadụ agba asef ozi ebe a nọ ruo nso, enwetala m new celebrity crush. Anaghị ya Miss Louis. Yeah, just the girl adịka ọ nọ Cameroon. Yeah, Cameroon ka ọ na-emega content ya, and adịka the girl onye Nigeria. Yeah, the girl onye Nigeria, adịka the girl adịka onye Imo State, ka onye Anambra, ka onye Enugu, but ama m side ebe oshi, amacha m exactly side ebe oshi, but ọ onye Igbo, the girl onye Igbo. So onye na-ele content the guy, onye na-ele content the girl dịkwa good. Just like the girl, like naturally, like from now, Miss Louis now also my new celebrity crush, whether you like it or not. Ọ ya okay ọtara. So enwere video m mere, m posturu last time. The girl like my video. Like I made me expect to like this kind thing will give me, oh. It made me expect. The girl like my video, commented on the video, but come repost my video. I'm that the way much thing, but ma, I appreciate it. I'm very grateful for that. Ọ gbalịrị, ọ gbalịrị, because mgbe o mere the thing, I was like, "Jesus, Miss Louis." Guy, just I was just happy sha, but way much I was just happy. So way much, Miss Louis, you my new celebrity crush. So me na chikwa now na like recently na na-ele content the girl, because the girl na-emekarị all this kind love content, drama, all this kind therapy, all this kind thing. But all the good, don't worry, m ga-ejizikwa na-ele mazi content, because ajima like chahe love, but love dey kwa o, true love dịkwa tabata. Ụmụ nwaanyị niile za ozi apụ na asọm na all this kind nonsense, ha chọgazi ego. So love, true love dey. So hapụ Miss Louis, jisi ike na content gị, na-agbalị. Ama m ị ga-aghọtacha asụsụ m na-asụ here, but so way much ị na-agbalị. More love.